Nwe nwe ezumezu. Ṅụwanụ. Nọ mmịa ndị ichie. Ihe ndị ichie. Unu ṅụwa gagharịwa. Na nke aka lụrụ inye baba ṅụọ. Ma nke ọbụla aka lụrụ Na m. unu Ọ bụrụ ya- agịrị ka m bụrụ Si na unu unu ya. ga-adụ n'Igbo dụ n'oyibo. Nkwụ ọcha, ihe ọbụla m nyere unu. Ọ bụrụ na unu ọkụkọ oyibo ka ị wetara nye baba liwe dụkwa ile. Na ọ bụ ị na-agwa ba tata. Ọ bụrụ ọkụkọ Igbo ka Ọ ị bụrụ bụrụ ọkụkọ nye Igbo ba ka m wetara nye unu. nye ba ba Ọ bụrụ lie dị agịrị, ile. lie Ọ bụrụ na dị nke oyibo taa. inye ba ba lie ba dị ile. Ihe ọbụla m nyere unu, ma nwunye Na nke ọbụla bụ ibe sọlụgụ masị gị na olu gị aka inye ba ba Unu, lie. unu erie na ọ dị mma. Na ọ bụ ị na-agwa ba. Ee, Na ba ba mala ile ba agụ na-agụ nsọ. ee, nwanne ilu unu agụ na m nsọ. Na ọ bụ ị na-ayọ. Ee, unu agụ na m nsọ nwanne ilu. Ele nchukwu ya ka ọ ya esi dị na eke, Ise. dị n'oyi, dị na awọ, dị na nkwọ. Ise. Ọ dị n'ugwu. Ise. Ise. Ele ka ọ ya esi dị. Ise. Ọ ya. Na ya ejewezi na mmiri. Na mmiri. Yeah. Ekelekwa m unu ndị mmiri unu ga-emezi ime ka mmemme ya bụrụ ọyịyọ kwụsị. Anyị nwa unu bụ ndị nne. Biko. Ọdọgo a na ndị ichie ezumezu ọra mmụọ. Ee? Ọdọgo a na ba. Tata na iwe ọma ga-emeli. Nele ose do anụ unu ka unu si ya gọzie gọzie ezinụlọ. Ihe niile bụ iwe ọma. Ihe niile bụ iwe ọma ọ na-ayọ ka ọ fụtala ya Ise. ya na ezinụlọ ya. Na iwe anyị kwuru.